ọma ejeje mba Igbo onwe m ekene m unu eji m n'aka na gị na-ezinụlọ na gị n'ụlọ na-asị mma ọ kapụkwa nwa unu nwaanyị Ngozi Mmadụ onye nta akụkọ gị na Igbo Amaka TV. Igbo niile asị m ka udo dịrị unu. Taata biko na ụmụ ihe nsị ka anyị tinye n'ọnụ. Excuse me. O nwere otu news m fụrụ otu nwa okolobịa Igbo onye Nsụka n'Imo steeti n'Enugu steeti jebula alụsị obodo fa si na ọ bụ alụsị a bụ ife na-eme na ife anaghị aga n'obodo fa na ife na-esi ike ndị tolugolu ịnụ di maọbụ ịnụ nwunye ha anaghị anọ na alụsị a bụ mkpa ihe melu na obodo fa anaghị aga n'iru. Nwee sị ka anyị tinye nnụ ọnụ na ụdị ihe anụnwa maka na ọ bụrụ tata ka anyị fụbalụ ya. Ọ sị na ike si n'eluigwe wee dakwasị ya n'arụ wee gwa ya jee buo nya bụ alụsị. Ihe a ka anyị chọrọ ikwu tata. Na mbụ mmasị gị na ka anyị bidogodị na culture maka na ọ na-abụ ọ bụ na isi gwa mmadụ okwu omenala ọdịnala ntọala ihe onye a ga-ebu n'obi bụ ikpere alụsị maọbụ ịmago ikpele ife akpụrụ akpụ maọbụ ijije ebibe asị gị na igburu ejima maọbụ na emele nke nwanụ maọbụ na emele nke ọzọ. Ka anyị bidogodo unu kedu na ife bụ omenala kedu na ife bụ ọdịnala ndị oyibo kpọrọ ya culture. When you talk about culture in the English definition, they will tell you it is the people's way of life. Ka ndị si ebi gịnị si ebi ndụ. Nya bụ ọ bụrụ na ịgwa onwe gị eziokwu kedu ka ndị Igbo si ebi ndụ, kedu ife ọ bụ nya bụ ife ịma ndị Igbo si ebi ndụ. Ifu na nwere ife gbasalụ ọdịnala gị ụdị ndị Igbo si ebi ndụ mgbe gboo ọ bụrụkwa nke kịta anụnwa na mgbe ụwa yatọla yatọ. Ifu na nwere ife dị njọ dị na ọdịnala Igbo. Ihe niile ndị anụnwa asị gị emelu nke a emelu nke ọzọ. Otu ife mma bụ nsogbu anyị bụ na ya ọ na-afịa anyị arụ ịjụ ese. Ịjụ ese fịara anyị arụ rie nne. Nya bụ ọ bụrụ na ife anyị nụrụ na ntị ife anyị nụrụ na movie we take it in, we digest it, it becomes ọbụla eziokwu. Anyị ada asị ka ihe anyị na-eme bụ ka anyị nọrọ ka onye ọzọ egụtala anyị bịa kọọrọ anyị ihe egụtara jee mee your research imesi bịa gwa anyị ihe imetara. Anyị ada agba mbọ iji jee chọpụta nke anyị. Nya bụ asị gị na ndị nna gị mere nke enu mee nke ọzọ ikwelu anarọkwa masị na onwere ife ọjọọ ndị nna anyị mere na onwere obodo dị n'ụwa anụnwa na-enwere ife ọjọọ ha mere gịnị ha mere. Maka na ọ bụkwa na ibebie n'ebe ife ọjọọ niile n'ihi asịkwa gị na ndị nna gị mere ijikwa echiche n'ebe ndị nna ndị nke a bi na Baịbụl ifụkwa na fancha mere gịnị ma egbodolo ife ọjọọ. Nya bụ na ọ bụrụ nke a ka na-eme gịnị ka m na-ekwu mana ife ọjọọ niile ndị niile abi na Baịbụl mere o mere ka Christianity dị njọ. Nya bụ ife ọjọọ niile asị gị na ndị nna gị mere ọ kwesịrị ime ka ọdịnala ndị bụ unu ka ọ dị njọ. Ọ bụrụ na itogo ịmala ife a your people's way of life ị na-adịrọ mma ime gịnị agbanwee nye ọ ka esi eme. Ọ bụrụ ya mere Jizọs ji wee bịa ọ bịara ka ọ bịa mebie ife ndị ochie nwere na ọ bịara ka o weta gịnị nsọpụta new era. Nya bụ ọ bụrụ na a na-ekwu okwu ọdịnala it simply means your way of life. Very simple. O nwere ndị na-abata n'ọdịnala na ụdị na fa na-abata na-ịbata ọdịnala enwe ego. Ọdịnala abụrụ money ritual. Ị bụrụ onye ọdịnala you only make onye wetelu gị udo. Ọdịnala ya enwetelu gị ojuju afọ. Ife ị nwere eme gịnị eju gị afọ.
ifu na oke doga nụwa ị na-adọga na onwere isi na ọdụ ngị na chi ga-adị n'udo, ngị na ana nna ga-adị n'udo, ngị na chukwu adị na mma, ibie ndụ ziri ezi. Ọ bụ na ya bụ ihe ọdịnala ya eme gịnị ya emele gị. Ọdịnala abụrụ a way to break through. Just like every religion, ihe na-asị na ịkpọbalị n'ụka ka ị wee mee gịnị ka ị wee nwee ego. Chọọchị anaghị enye ego kama onye eme gị gịnị mee gịnị inwe udo nke mkpụrụ obi. When you receive Christ as your personal savior, does Christ give you money? No. You have inner peace. That is just it. Ọ ka isi wee ghọta nke gị. Nya bụ mgbe ọbụla anyị na-afụ anọkọta echichi egbutu otu osisi, asị gị na osisi anụwa mere ndị anaghị aga n'iru. Egbutuchakwa osisi ni ndị obodo afọ agalụ n'iru chaa ha nọkwa ebe fa nọ. Asị gị na family deliverance ife nna gị metelu nke unu mecha family deliverance ni unu enweela onwe unu chaa. Ndị be nna m aga na family deliverance, does it change anything? Does it change? Onwere ife ọgbanwelu? Onwere ife ọgbanwelu. Kedu ife na-ebute dị nsogbu n'ezinụlọ? Ife na-ebute nsogbu n'ezinụlọ ogo mgbe ndeli ife na Facebook, ife ebutela ife ọjọọ na ala Igbo wụ men in search of powers. Ife ndị nna gị metelu ebe fa na-achọ ike, ha wee jije ebute alụsị dị iche iche, ha jelu kwete nkwa dị iche iche. Nkwa niile a ndị nna gị kwetelu ha gwara gị maka ya. Ha ekwetego nkwa n'isi gị n'isi ụmụ gị, and they don't tell you. Maka na ndị be anyị abụrụ, we hardly tell our children our history. Na nke ọbụla emere abụrụ na ime gị ijelejede kwete nkwa n'isi ụmụ gị, mana ihe ọzọ agwakwa ụmụ gị ni na-ekwe nkwa nkwelu n'isi unu. Ọ ya abụzi ka ụmụ gị malụ nke ha ga-eme gịnị, nke ha ga-eso. Ọ bụzie na alụsị ya ijekwere jeje bute bidozie kpaba ike, icheba ife na-eme gị, mana ife imetelu na-eme gịnị na-eme gị. Even Christ ka ọ bụ God ka Bible sị gị na the sin of the father shall be to what? To the fifth generation. That's why o ji dị mkpa ịma ihe ị na-eme na ndụ a, maka na ihe ị na-eme nwere ike ọ bịala ụmụ gị, bịala ụmụ gị, bịala ụmụ gị. Onye ka mmadụ ibi ezigbo ndụ ji dị gịnị ji wee dị mma. Nwa okolobịa pụrụ alụsị dị na obodo fa. Ọ bụrụ na ị ga be ndị ọcha, ịbatara ebe a na-akpọ museum, ịbata ebe a efu ife dị iche iche, ma nke si na ife niile ebe Afrịka ka esi wee bute ya. Ọ bụrụ na fa bute ya be fa chọọ ya mma lụọli otu ancient house, adọbi ebe a, anyị akwụọ ụgwọ jiji na-ekili ife bụ ife anyị. Isi alụsị a, isi ekpo a isi n'ọnya na-eme gị, ndị ọcha fịa ha eme gịnị ha ebulie. In the next 100 years, anya ụmụ gị na ụmụ gị, they will go there to see it. So all these ancient things, you should try to know the source. Kedu ebe o si? Ọ bụrụ ịnọkọta ije mabụrụ ihe na-agbara ebe o si, ihe ị kwesịrị ịkwasị ịkụziri ụmụ gị ife alụsị ibulukịta eme ife bụ ọrụ ya. O nwere alụsị dị iche iche nwere ifefa na-alụ n'ala Igbo, ime ife bụ ọrụ ya. At the same time, ọ bụrụ na ndị ọcha bulie ejije hazie ya, echi niile ime gịnị ijeji na-ekili ya, ọ bụrụ ife a na-eme gịnị ife a na-ekili ka anyị nwekene na uche. O nwere osisi ya fasị gị na osisi a nọgo Honda sị gị na ya bụ the oldest tree, anya dị na nsọ imie, mana our own ancient tree is evil. Our own ancient status is evil. Ihe ọbụla bụ ihe ndị Igbo is evil.
and the worst part of it bụ na the end of the day ihe na-eme anyị ayararapụ anyị aka. Ọ bụ alụsị na-eke ọlụ, ọ alụsị na bụ gọvanọ bụ ndị gọvanọ Igbo anụnwa na-achọrọ maka ọdịmma anyị narị ekwu maka ihe ọjọọ na-eme n'ala Igbo. Ha achọrọ ịlụzi ụzọ, ha achọrọ they don't want any development in Igbo. La alụsị melifa, alụsị mere na ọkụ adịrọ, alụsị butere ọchịchị Buhari. Ancient tree a dị na be nna gị dị na ngwurube unu, ọnya mere na Naijiria otu ọ dị, ọsọ na be unu ka ọ dị. Bikolo ka anyị malụ na ife asị m ka m jide obere ohere a ka m kwukere ife culture bụ. It is simple people's way of life. Ị bụrụ onye ọdịnala, ị nara eme ọdịnala na ị na-eme ya na ị na-efe alụsị, o nwere ihe bụ alụsị ebe a. Ife niile a na-eme n'ọdịnala a na-emekpu ya na Christianity. Na iji ọjị n'aka na ị na-aga ọjị, don't Christians pray? Na ịtala ọjị ha na-eli Holy Communion. Na ịkalụ nzu ha nara amụ kandụl, nzu ọkwa ọcha, ọkwa white candle ka Christians na-amụ. So it is just your way of life. Ekwesịkwanụ Igbo bụ Igbo ka m pụtakwanụ.